Ọ bụrụ na ọkụ adaa ibibe, ọ dị ka ọ nyụrụ anyụ. Oke nkịta nọ n'echiche, ọ dị ka ọ nọ n'ụra. Ọkụkọ ga-abụ oke na-esi n'eju. Adịghị akwọ na-amụ aka ekpe na nka. Amaka m ihe na mba bụ ihe nzuzu na mba ọzọ. Ikwu amarọ ibe ezie. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ọdụ ụzọ ihe na-abụ m ji wee bịa. Nke mbụ bụ maka ndị ntorobịa, nke ịbụa bụ maka ụmụ agbọghọbịa. Ngwa, ka anyị kọọ n'ubi onye anyị bịara taa. Ọ bụrụ na ị bụ nwa ntorobịa, tupu ị malite ka ị nụọ nwaanyị, biko, nwanne m nwoke, nwee aka ọrụ ị na-emesiri gị ike. Nwee aka ọrụ ị ga-abịa ị n'anya obi esie gị ike. Ọ bụrụ na ị naghị azụ afịa, ọ bụrụ na ị naghị arụ ọrụ oyibo, nwee ezigbo aka ọrụ nwere ike idowere gị nri n'elu tebụl tupu i jee be mmadụ wee dute nwa ya nwaanyị ka gị na ya biri dịka di na nwunye. O nwere ihe m ji ekwu ihe a. Ọ ga-abụ ọ bụgodi na nwunye gị adị ime, ka ị nwee ike inekweta ya anya. Ọ ga-abụ oge ọ ga-amụ nwa, ka ị nwee ike itozu etozu dịka nwoke ji ngwuru ezinụlọ, ka ọ ghara ịbụ ịkpọta nwaanyị na be nne na nna ya, ịkwụwa ya ọnụ agụụ, ọ tawa afụfụ n'oge erubeghị eru. N'aka nke ọzọ bụ ụmụ anyị bụ ndị nwanyị, a sị na agwa bụ nwanyị, na ọ bụrụ na nwata ahafee onye mụrụ, ọzaba onye na-anụ. Nwanne m nwaanyị, ogori mara obi di ya, ọ dịka o ji ọgwụ wee jide ya. Anaghị amụ aka ekpe na nka. Ọkụkọ ga-abụ oke ga-esi n'eju. Dịbụ bụ nwaanyị bịa na ngwuru be nwoke, gị na nwoke ebi dịka di na nwunye, kedu ka isi were ekpokwa ngwuru be di gị? Ị ma na ọtụtụ ụmụ nwaanyị na-esi aja ite, ọtụtụ ụmụ nwaanyị na-esi ọgba na nku aka. Ikwu okwu, asị gị na ego nwoke wetara ka eji wee siri ya nri. Nwaanyị amaghị esi nri bụ nwaanyị amaghị esi nri. Nwaanyị amaghị ihe gbasara ezinụlọ bụ nwaanyị amaghị ihe gbasara ezinụlọ. Yet o nwere ike nwee a good character, mana ihe gbasara ịchịkwata ezinụlọ, ọtụtụ ụmụ nwaanyị amaghị ya. Na mmechi, oke na ọrụ dịịrị nne na nna, atụmadụ ebe ndị nna anyị nọ, bụ ịkụziri ụmụ ha, atụmadụ ndị nwanyị, ihe gbasara ngwuru ezinụlọ. Kpọdobe ụmụ gị na-ekwu ọkụ, kọwara ha ma kụziere ha, nye ha ohere ka ha nwee ike ime gịnị? Imetụ ọtụtụ ihe dị iche iche nọ na ngwuru. Ọ ga-abụ ha gaa ije di, ka ha nwee ike ikwudo na be di ha. Ka ọ na ịmarọ na ọtụtụ ụmụ nwanyị amaghị ihe gbasara ezinụlọ, na ha nwekwara ike ịlaghachi azụ be nne na nna ha. Nya bụ okwu nsị ka ngwa gị. Ekwere na ị ga-egere m okwu a, tinyekwa ya n'uchu ma gbasaa ya. Ụmụnne m ndị Igbo, a sị na anụta akara eze bụkwanụ nya bụ na eze na-achị ọfụma. Ndewo. Aka mbụ, nwanne gị bụ Maazị UC. Biko sonye ma tụsa ozi a na my YouTube page ka ọ were bara ndị Igbo niile. Igbo, anyị ga-adị.